Nkịta ndị iro bịa nkọcharịa agbalụ ọnwa ji negide m anya tiri mkpụrụ ọjị na-abọ wee chi m n'aka si m nri ọbụ wụsara nwa mkpụkpụ mụ bụ anya ụtụ nwaanyị ka ọchị ma ọjị na nna anyị ụtụ n'ụtụ ya galụ mmanwụ eji ugo okwu chere echere ewere m ọjị wee narue wee na ụwụ ụtara nwa mkpụkpụ kpọọ onye nwa mkpụkpụ ya bịa bene ka ọchị ma ọjị outu nwaanyị ka ọchịta ọjị nna anyị ụtụ m ụtụ galụ m torobodo mpiom okwu chere echere ịmakwa na ọgbụgbọ a na-egbu ebiri na ọ na-ewe nna atụrụ iwe ọkụkọ dịjụọla nwoke ma oyi anama na ụtọ onye nwe ya ọkpara gara gara baa n'ubi dinta dịka dinta ji megide anya were egbe gbawunye onye anya onye nwe ọkụkọ marị enye n'ude mgbe na-ede anya na ndị okenye ahụtagwo ụmụazị na ji agba agaba ndị egwu ịmakwazi iji enu jiri ga na jiri ga agha ụmụ nwaanyị atachagwo na akụrụ anụ ndị nze na-ebezi akwa kwoo ịmana ọ na-eme nwoke na nwaanyị ije nta na nze nze anazie na-adị ya nsoghalụ ndị nze oche anya nọ maka okpu mma ya nsoghalụ mkpi alụzi oche anya nọ maka awụrụ ọnya ya na-ekwe m mmanwụ na ediri na ụkọ mmanwụ na-agba aba mba na-abalụ n'ume ọbịa mba eze uke Okwuanyionu ezugo okwu chere echere odu gị chere echere ezugo mana onwe mbọtụ ụmụ anụmanụ gabacha na ibe danụ mmiri nugo ezugo wee gụwa ndị ya ezo oje ụgwọ asị na idide ya ezo oje nyanwụ ụgwọ na ọkụkọ ya ezokwuje n'uwu na onwe ya esokwuje nyabụ ụgwọ na-agụ ya ezo oje nyabụ ụgwọ na dinta ya awụzi onye akaebe ezugo ụbọchị akara aka erue ya ka idide eji bịaruo na abịaruo si na agụụ na agụ ya ati ibe ọ bụ na wee mere onwe nri idide were a na mmerụ nri oriri ezugo ọkụ ka abịaruo si na agụụ na agụ ya ati ibe ọ bụ na wee mere onwe nri ọkụkọ were iri idide merụ nri oriri ezugo onye agụụ ji jere wee bịa bịa si na agụụ na agụ ya asị ya uwu ibe ịbụ ka iwee mere onwe nri uwu were ọkụkọ merụ nri oriri ezugo onye aka agụ ji jere wee bịa bịa si na agụụ na agụ ya asị ibe ọ bụ na wee mere onwe nri agụ were uwu mee nri oriri ezugo okwu chere echere nye ka dinta ji ya si na agụụ na agụ ya agbazie dinta ibe ọ bụ na wee mere onwe nri dinta were egbe gbawunye agụ anya ezugo nye ka ọnwụ ji wee bịakwuzie nụ wee gbuo dinta ezi onye ya agbabazi ụgbọ ka mmalị ezugo na o nwere ajụjụ na-emenụ ka ntụgharị ajụa ọkwa iwe onye agụrụ gwụrụ onye agụrụ wusie n'ike cherikene kedu ibe na-agbata na ọ na-agwa achọ iche igwe na ana agụrụ ejewedo agụrụ dị igbo je weta ọwọ ihe akọwalụ nya ka mmanwụ marị ọwụ ụgbọ na-edeta ajụjụ nwa iche ego agụrụ ọnụ wee dị nna ka m wee kọwalụ gị ọfụma lee n'anya ijere gbuo osipa akpachara nya mere na ịmadụ ya akwụkwọ mgbe na-eji anya ezugo mmụọ na-eri ọkụkọ na inye ya nnụnụ n'ịka chikwa ya ụgwọ na-ene anya ibe o ji eme atọ iche ọzọ na akụrụba anyị atọ iche nye na akụrụba anyị ma ọ bụ na-atọ nwa ego eti iche ọ ga-echie igwe ejewere agụrụzi igbo jee wee tọwọ bụ na agụrụ na onwe ya bịagbara ya n'ọbụ ọgwụ ogori nnekwute na-ege ntị gboo ntị ị na-anụgbu ibe ị na-echi ntị Okwuanyionu na-egbe ogwe ntị kpọbe nna o buru isi nka onye kpọrọ nna ya nwa abụọ nna ya akpọ na nwa abụọ gwa nnene ngwa na anya agụrụ jere ịmụ nwa na dịọkpara ya n'ọdụ ọgwụ ogori nnekwute dịọkpara na nna ya nụ wee nwee okwu nna ya wee buru na ọwọ nna ya wee nọba agụrụzi igbo jee biri maka na dịọkpara na nna ya kwu nwere obi
ibugo o ji emegbu onwe ka esi chọọ ka eche igwe ejekwere agụrụ dị igbo jee weta ọgbọ maka na ọgbọ ogoriji ọgbọ nna ya wee gbanaga